A bụ maka aka, a a aka. B bụ maka bọọlụ, b bọọlụ. Ch bụ maka chukwu, ch chukwu. D bụ maka dinta, d dinta. E bụ maka egbe, egbe. F bụ maka fiofio, fiofio. I bụ maka isha, isha. J bụ maka ji, K bụ maka kalama, kalama. P bụ maka kpakpando, kpakpando. U bụ maka nwata, nwata. I bụ maka nye. O bụ maka oroma, oroma. O bụ maka ọkụkọ, ọkụkọ. Kukuruku. Oda, oda, kaimpo, toda, kporabidi Igbo. Oda,